ndị nke m mgbede ọma nọ, ndị nke m kwụ ọma nọ tata. Ekenekwa m na ebe unu anọ na agba m na arụ dịsi anyị nọ ife na-eme na be anyị nọ. Anyị ncha n'ụlọ etu ofe si wee dị na be anyị. Unu afụgo nienu n'ọka ndị na-azụ onwe fa ọ ifefa na-afụ. Ụfọdụ ndị ma ụdị ọnọdụ dị etu a, nwoke achọrọ nwaanyị, nwaanyị chọọ ịnanụ, nwoke ajụ. Nwaanyị achọrọ nwoke, nwoke chọọ ịnanụ, nwaanyị ajụ. Ọ etu a ka o si dị o. Ụfọdụ ndị achọrọ ya achọ mafa achọrọ ịra ya ara. Ọnọdụ anyị fụlụ onwe anyị n'ime. Ekenekwa m unu ma na ọ nwere ụmụnne anyị ndị ọdachi nke a na-eme na be anyị welu ndụ fatata. Ka anyị na-ekene okike maka na anyị nọ n'agha, agha na-akpọrọ afa, mana ọkwa ka chi na-efo anyị a na-afụ ife anyị nọ n'ime, maka ọtụtụ n'ime anyị akara ghọta ife anyị nọ n'ime. A sịkwa m ya dịkwalụ na anyị mma ebe anyị anọ na ka anyị nwee ntachi obi, nwee olileanya na onwero ife dị mma na-abịa na nkịtị. Onwero ife ọbụla dị mma, onwero ife ọma na-abịa na nkịtị. Ya na anyị bụ ndị nọ kwa chi na-efo anyị achịla obi n'aka, maka anyị mara ọzọ na-akwado imenụ. Mana anyị ga na-aga n'agbanyeghị na onye dị ndụ adịgo ndụ, onye pụta ụwa apụtago ụwa. Daalụkwanụ ụmụnne m, daalụkwanụ. Ka anyị gaba n'iru na ozi anyị ji maka ya bịa tata. Dịka onwe ndị ọfụ nọnyela anyị taa, dịka anyị si wee malụ, ozi niile anyị na-eweta kịta bụ ozi ndị anyị kwesịgoli izisigoli. Ya na anyị na-anaghachi azụ ọnwa isii. Nke a bụ ọkwa nna m maka ndị bịala ọfụ, ndị nọnyela anyị mbụ tata. Anyị ma na anyị nọ n'ime ọnwa ajaanị. Ekenekwa m unu ndị nke m. Okpu okwu nji bịa tata bụ Asokwa Sojaa. Ọnya bụ okpu okwu nji bịa. Egwu ofe. Ndị Igbo si na ugwu bụ nkwanyelụ. Ugwu bụ nkwanyelụ nwaanyị ji wee mụọ ibie, maka na nwaanyị mụrụ ibie. Unu ma na anyị nọ n'ime ọnwa a, ife anyị na-atọsa maka ya bụ ọzụzụ nwa Igbo, etu esi azụ nwa Igbo. Ebe anyị nọ n'izuụka gara aga, anyị nebasi anya n'ife dị iche iche gbasalụ ọzụzụ nwa Igbo, ife anyị ga-ebu n'uche ka anyị ghọta nwa iku n'aka. Kedu onye a iku n'aka? Nwa a iku n'aka kedu onye ọ bụ? Kedu ebe o si bịa? Kedu ife ọbịa ịlụnụ? Ọnya ka anyị ji wee tụwakwasị n'izu gara aga gbasalụ ịgba afa nwa, maka na ndị bịara abịa mezie anyị na anyị mụta nwa, anyị eje mee ya mmili. Anyị chee nọ mmili chukwu bụ ide mmili. Nwa Igbo bụ nwa ide mmili. Nwa Igbo bụ nwa Achukwu. Nwa olu na Igbo bụ nwa Achukwu. O nwere ozi mmili chukwu ọzọ anyị kwesịrị ime nwa Igbo. Mana mgbe nwa bekee bịa, o tigharịla anyị anya. Bikonu ndị na-ekwu maka friendship request, bikonu enwero m ofu mkpụrụ ohere. Ọ bụrụ m nwa melodi dị etu a, ọ bụ Facebook. Etu a ka Facebook si wee mie. Bikonu anyị abụlugoli enyi tupu anyị apụta ụwa.
ụmụnne m nye onye fụ na ọ na-edelu mụ ka ebule enyi ọ dịka asị na mgbachi nkịtị ọ maka na m enwere ohere ọ ka masị m ma ndị Igbo niile ma ndị olu niile ka anyị ncha niile ebule enyi mana etu ndị a si wee mie fenyere ifefanye maka na ọ ife onye ọzọ debe ka anyị nọ n'ime wee na-aga ya ka ọ daa dị n'onye ọbụla mwute biko nụzisalụnụ m ozi atụ ndị ọzọ ka fa ghọta na ọ bụrụ na m achọrọ ịnalụ ozi enyi a na-edelụ m nọ na ohere adịrọ biko na-esozinu m eso biko na-ewe n'iwe dịka anyị si na-akọ na mmadụ weela azụ nye mmiri adịghị emela azụ ife ọma na mmiri bụ ndụ azụ redio azụ na mmiri bụ ofu etu a ka ọ dị nwa Igbo ya na onwero mmiri chukwu a na-eme nwa Igbo ife a na-eme nwa Igbo bụ ịsapụ ife ọ bụ ọ ebe a bụ ebe nwa bekee nọkpa ebe o bido na mbụ mana abịa n'ọdịnala ya na ife izizi ị ga-eme bụ ịgba afa nwa ka ịmala ife nwa abịa n'ụwa imenụ ya nọọ ife anyị kọsi n'izu gara aga ka anyị na-atụkwasịzi n'izu a wee sị na ọkpa ọkwụ m bụ Asokwa Sojaa ugwu na ugwu bụ nkwanyelụ nwaanyị ji amụ ibie ebe a ka anyị ga-amalite ma tupu anyị ebido anyị ga-agụ egwu ofe maka na ife m ji bịa tata olu na Igbo bụ nwanne ndị ọkala obi ndị kpọba ndị debelụ ntọnanị a fabia mgbe fabia n'ụwa mgbe anyị na-ekwu maka ndị mbụ na ndị egede anyị na-ekwu maka ya ndị mbụ bụ ụzọ bịa nene ụwa ka fa ma ebe ọdịmma obibi maka fasi na ebe fa ga na-apụta olele ya ka ejigwa ya n'ụwa bụ olele na onye nọsi ọ na ebe a bụrụ ebe anyị si anyị atụsasịgo ebe ndị Igbo si ebe dị iche iche na mgbe fa bụ ụzọ bịa n'ụwa mgbe ndị mbụ ji bụ ụzọ bịa fa bịagodu nene ọnya ka anyị ji akpọfa ndị ọwata na anyị bụ ụmụ ọwata ndị ọwata ọfanwa bụ ndị wata ụwa ọfanwa bụ ndị navigeti mmalụ ma ọdịmma obibi mgbe fachigata ndị abụọ bụ ndị egede wee mezie anọdụ ọfanụ mụtaba anyị fa bi n'ebe dị ụzọ na-abụ olu na mmiri Igbo na ana ya na ndị a na-abụ bụ ofu ndị ụmụ mmụọ kala obi fa bụ ofu ndị ụmụ mmụọ kala obi ndị ọkala obi fa nọ n'ọfịa adụ ya na anyị na-ekwu maka Igbo na-ekwu maka ọfịa mana ọfịa dị ụzọ abụọ ọfịa mmiri na ọfịa anị ya na ịbata ịtụsa afa n'ebe fa nọ ofu mpaghara fa nọ na mmiri bi n'ọfịa mmiri mpaghara fa ndị ọzọ bi n'ọfịa anị ya na olu na Igbo bụ ofu ndị ya anyị ji gaba n'iru n'ebe anyị nọ tata n'ozi anyị ji bịa tata ka anyị malitegodu site n'egwu ofe anyị na-ekwu maka ya maka na anyị sị na ugwu bụ nkwanyelụ nwaanyị ji amụ ibie ya bụ Asokwa Sojaa onye tilu nwa n'ebe akwa egbe tilu nwa n'ebe akwa wetụziza wetọse ka ite ya amala ngololo ofe ka ụmụ nnụnụ lacha ya ka okpo ntị kpogbu efa egwu ọzọ onye ọbụla ma egwu a ewu nne ya ba n'ọba ewu nna ya ba n'ọba nekwa ọcha ka ọ na-abịa na-agwa ama ya n'ose elo
bịam bịam kulo kulo bịam bịam kulo kulo. Ewu nne ya ba n'ọba, ewu nna ya ba n'ọba, nekwa ọcha ka ọ na-abịa o, na agwọ ama ya n'ose elo, bịam bịam kulo kulo. Kedu ife m ji bụọ abụ a? Maka na anyị ma na ebe anyị nọ tata bụ gbasalụ ọzụzụ nwa Igbo. Ọnya ka anyị ji si na Asokwa Sojaa n'ugwu bụ nkwanyelụ nkwanyelụ nwaanyị ji amụ ibie. Kedu ndị anyị na-ekwu maka ya kịta? Anyị na-ekwu maka ụmụ ugwu na ụmụ udo. Ụmụ ugwu na ụmụ udo ọ ndị anyị na-ekwu maka fa, ọzụzụ fa ka anyị na-enebanye anya ya. Na mgbe anyị kụ nwa Igbo n'aka, anyị ma na nwa udo ka ọ bụ, bụrụ nwa ugwu ka ọ bụ. Kedu ife anyị na-akọwa? Afọ unu afụgo na m akpọgo ọtụtụ afa dị iche iche. Akpọgo m ndị mbụ, akpọgo m ndị egede, ọtụtụ afa dị iche iche, maka na fa nwere ọtụtụ afa dị iche iche. Enwere ọtụtụ afa anyị na-etufa dị iche iche, mana ofu ndị aka anyị na-ekwu maka ya. Ofu ndị aka anyị na-ekwu maka ya. Ya tata anyị na-ekwu maka ọzụzụ nwa, ọzụzụ nwa Igbo, ọzụzụ nwa olu na Igbo, ọzụzụ nwa ọsọ ọbala. Kedu ife m ji kpọọ onye ọsọ ọbala? Maka na nwa anyanwụ ebe anyị si bịa, ebe anyị si malite njem. Ya na nwa anyị na-ekwu maka ya n'ọzụzụ a na-ebidoli tupu nwaanyị atụle ime, ka anyị ghọta ya aghọta. Ka ife anyị ji atụsasị ife ndị a kịta, maka na o dolo anya na nsogbu dịla anyị. O dolo anya na anyị nọ na nsogbu. O dolo anya na nke anyị na-anazi ana. O dolo anya na ọtụtụ n'ime anyị amara ole nke bụ nke anyị. O dolo anya na ọtụtụ n'ime anyị amara asụsụ anyị. O dolo anya na ọtụtụ n'ime anyị amara okwu anyị. Oge na-etere aka, oge m na-amalite ije akwụkwọ n'obodo a, ebe izizi ife izizi mbụ ụzọ gụ bụ ine ụmụaka anya na nursery school, nursery education. Ije ebe anyị ga na-afụ na ndị ọcha nwe gbadola abụ dị iche iche faji azụ ụmụaka fa. Ndị ọcha nwere abụ dị iche iche faji azụ ụmụaka fa. Abụ niile a nwere ife ọ na-akụzi. Ya na mgbe anyị na-asị onye etilu nwa n'ebe akwa, egbe etilu nwa n'ebe akwa, weta ụzịza, weta ose, ka anyị wee tee amala ngololo ofe. Ndị be anyị na-akpụ ya ofe nsala. Ka ụmụ nnụnụ lacha anya, ka okpo ntị kpogbuo efa, maka na anyị ma na ụmụazị na-enwekarị okpo ntị nke gịnị, nke nwa bekee na-akpọ hiccups. Ya na mgbe nwata na-enwe hiccuping, like etu abụ asikwu na ụmụ nnụnụ lacha ofe eji ụzịza na ose, na okpo ntị ga-akpọfa. Abịarọ m ịkọwa ife mile emi n'ime abụ a taa, maka na ife niile abụ okwu afa. Maka na nwa Igbo ka a na-azụ, nwa ọsọ ọbala, nwa Chukwu ka a na-azụ. Ya na mmalite ọzụzụ a nwere ebe ọ na-ebido. Ọ bụrụ mgbọsị amụlị ya ka mmalite ọzụzụ a na-ebido. Mmalite ọzụzụ a na-ebido tupu atụọ ime yanwa. Ya tupu atụọ ime nwa, tupu atụọ ime mụ na gị, mmalite ọzụzụ a ebido gole. Akwadobego ka e ga-esi zụọ anyị. Maka na ọnwa nwa ọsọ ọbala, ọnwa dị ana anyanwụ, ya na ọnwa nwa anyanwụ ka a na-ekwu maka ya. Anyanwụ anyị ma bụ ada anwụ, anwụ anyị ma bụ ada agwụ, ide mmiri ada Chukwu. Ya na onwe ka e na-esi azụ ụdị ụmụaka ka anyị ghọta ya aghọta. Ka anyị ghọta ya aghọta. Ya taa anyị na-ekwu maka ndị na-aṅụ ala, maka na izu ga-aga
ekwu ma ọgbọ dị iche iche dị n'ala Igbo. Enwere ọgbọ ndị na-aṅụ ala na ndị eku n'aka, enwere ndị mgbali ọtọ, enwere ndị amaka ekwu, enwere ndị a na-akpọ olinni agụta ọkụ. Ife ndị a niile bụ ọgbọ tupu anyị abanyezie n'otu ọgbọ nke ndị Igbo, maka na ama na ife mere ụwa ndị Igbo ji dị iche n'ụwa ndị ọzọ bụ na etu esi achịkwaba ụwa ndị Igbo bụ n'otu ọgbọ. Ya na mbido ndị pekalịsịnụ bụ ndị na-aṅụ ala. Ya ụmụaka ka mụpụtasị amụpụta ndị na-aṅụ ala. Ọgbọfa na-abụ mgbọsị izizi amụlụfa wee lụọ ife dị ka arọ ịnọ n'oge tere aka n'oge nne m na gị, maka na etu aka ndị Igbo si atọ nwa, arọ ịnọ. Mana o nwee ndị agba ọfụ butuli ọbụlụ arọ na-abụ. Ya na ndị na-aṅụ ala n'onwefe bụkwa ndị eku n'aka. Ya na ndị Igbo na-ekwu maka ndị eku n'aka ka anyị ghọta na ife a na-ekwu bụ ọgbọ eku n'aka nke kịta. Fa akarọtọ nwa, ndị a akarọtọ nwa. O nwere oge ọ bụ na ọtụtụ nwa fa na-aba arọ ịnọ. O nwere oge ọ bụ na ọtụtụ nwa fa na-abụzi arọ na-abụ. Ọnya kpatara na mkpokọ ọgbọ ndị Igbo na-abụ arọ ịnọ maọbụ arọ na-abụ. Ya na onye Igbo nwere ike ịba n'otu ọgbọ, mana ọ bụrụ ya bụ ebe anyị nọ taa. Ka ndị agabana n'ife anyị ka ya akọ, ka ndị agabana nkụzi anyị ka ya enye, ka m gabagodo n'ife anyị nọ na ya tata. Ya taa anyị na-agbado ụkwụ na ndị a eku n'aka, ndị na-aṅụ ala. Fa bụ nwa, fa akarọtọ nwa. Anyị nụ maka ndị eku n'aka ka anyị ghọta nọ ndị na-akarọtọ nwa. Fa ka bụ nwa n'onwe fa. Rapụbasịa na ọgbala ọfụ kịta kụkwa nwa n'aka ma mụtakwa nwa. Ya o kuzi nwa na-abụ n'aka maka na o ji ofu arọ atọ. Fa ji ofu arọ atọ. Ya na nke tọlụ nwa ka bụ nwa na-aṅụ ala ekulie n'aka, nke ọ tọlụ bụkwalụ nwa na-aṅụ ala ekulie n'aka. Na-ewe n'iwe na oyi dị. Ya nọ ndị a na-enene maka fata, ndị a na-ekwu maka fata bụ ndị na-aṅụ ala, bụ ndị eku n'aka. Ọnya ka anyị ji wee bụọ abụ anyị bụrụ onye tiri nwa n'ebe akwa, maka na abụ eji ejikọnyefa. Abụ eji ejikọnyefa ma ọ bụ na agụụ na-agụfa ma ọ bụ na ụla na-atụfa. Abụ eji ejikọnye otu ọgbọ ndị a. Ya nọ n'ime oge afọ ime ka a na-akwado beli tupu amụ afa, ka a na-akwadobe ọzụzụ fa abụrụ mgbe amụpụta afa. Ọzụzụ fa abụrụ amụpụta fa azụbafa, a na-akwadobe ele tupu amụ afa. Ya na oge nwaanyị Igbo dị ime, bụ oge dị nnukwu nsọ. Oge nwaanyị Igbo dị ime bụ oge dị nnukwu nsọ. Oge a bụ oge dị nnukwu nsọ na ndụ ndị Igbo. Ọ bụrụ sọ nyanwa bụ nwaanyị dị ime. Na ndụ ndị Igbo niile, nwaanyị dị ime bụ nwaanyị a ga-eme ka o nwee udo obi. Nye o nwere ife a na-akwadobe. Maka ife a na-akwadobe ọmụmụ nwa anyanwụ, a na-akwadobe ọmụmụ nwa ọsọ ọbala. Ya na nwaanyị bue n'afọ na o nwelu ka esi akpasi agwa, o nwere ife ọ na-eli, o nwere ọnọdụ a na-edebe. Igbo niile enwe ama na oge a bụ oge dị nnukwu nsọ. Oge a na-amalite
na ọdịnala Igbo na omenala Igbo na ntọala Igbo ndị Igbo kpọrọ ọmụgwọ. Ọmụgwọ a na-ekwu abụrụ na nwaanyị amụgo nwa nne ejebe inetia. Ọ bụrụ mgbe a mụalụ nwa nne ejebe inetia bụ mgbe a nọ n'ọmụgwọ. Ọmụgwọ na-ebidoli tupu amụọ nwa. Ọmụgwọ na-ebido tupu amụọ nwa n'ọdịnala Igbo maka na o nwere ife a na-akwadobe. Onye dị mkpa na-abata n'ụwa. Onye ndu na-abata n'ụwa. Mezaya na-abata n'ụwa. Nwachi na-abata n'ụwa. Ya a na-akwadobe ya akwadobe. Ọ ga-abụ ọmụgwọ. O nwere ife dị iche iche a na-emegasị mana ọ bụrụ ya bụ ebe a ga-abata n'ime ọmụgwọ a wee na-akwadobe wee na-edozi nwaanyị bụ nwa a n'afọ, na-edozi arụ, na-edozi mkpụrụ obi ka maka nọọ arụ a na mkpụrụ obi ka nwa a ga-eji ọnya bụ mmalite ọzụzụ nwa nke nwa na ọ bụ ọnwa na nwa bụ ọnwa. Ya na ọmụgwọ bido oli bụ nkwadobe ịtụ ime n'oge a ka ọ na-ebido. Nke abụlụ mbụ. Nke ịbụ abụlụ na ka amụsịalụ nwa, ka amụsịalụ ya bụ nwa maka na nkwadobe ọzụzụ nwa Igbo ka anyị na-ekwu maka ya. Ka amụsịalụ ya bụ nwa, ka amụsịalụ nwa afọ na o nwere ụfọdụ nri dị iche iche a na-enye nwaanyị nke bụ nyanwa mụpụtalụ nwa. O nwere ụfọdụ nri dị iche iche, ọ bụrụ nri ọbụla ka ọ na-eli n'ime ọga. Ọ bụrụ nri ọbụla ka ọ na-eli n'ime ọga. Nwaanyị mụpụtalụ nwa, o nwere nri a na-enye n'ọga. Nri a na-enye bụ nri ga-akwado obi umeanị. Nri ga-akwado obi umeanị. Ọ bụrụ nri ọbụla ga-akwado obi umeanị. Take away McDonald's, anyị akwadoro obi umeanị. Fried fish and fried chicken, anyị akwadoro obi umeanị. Ofe egusi ama nkwado obi umeanị. O nwelu nri ga-akwado obi umeanị. Nri eji ụzịza, nri eji ụtazị, nri eji ose. Ọnya ka anyị ji gụọ abụọ Baịbụl. Onye etilu nwa n'ebe akwa na egbe etilu nwa n'ebe akwa. O nwere ozi ya bụ abụ n'ezi. Weta ụzịza, weta ose ka anyị tee amala ngololo ofe ka ụmụ nnụnụ lacha anya. Mana n'ime abụ a maka na abụ egwu afa okwu afa, ụmụ nnụnụ ọ na-ekwu etu a bụ ndị a na-eme nwata o ji ebe akwa. Kedu ife na-eme nwata o ji ebe akwa? Na nne ya nọrọ ya na agụụ na agụ a. Ya na okwu afa ozi mili emi. Mana nni a na-enye nwaanyị mụpụtalụ nwa ọfụ bụ nni na-edozi arụ. Maka na ife achọ bụ ka arụ dị mma, ka obi wee nọrọ nwaanyị n'udo, ka obi wee nwee obi umeanị. Maka na ọ bụ n'udo, ọ bụ na nwaanyị nwụrụ nwa nwere peace, ọ bụ na arụ na-agbakasịa. Kedu ka ọ ga-esi nye nwaanyị? Ọ ebe a ka anyị na-aga. Ya na a ga-enye nwaanyị a ịkwado oge ọ na-atụ ime, ka ebe niile ya na ebe ọ bụ nwa n'afọ, ka ọ bụla ebe udo dị, ka ọ bụla ebe ịfụnanya dị. Onye kpatara n'ọdịnala Igbo na ọ nwedụlụ ndị anaghị achọ ka nwaanyị imefu, ada achọ ka nwaanyị imefu ife jọrọ njọ ma ọ bụ onye jọrọ njọ. Mana kịta ama m na ya nọrọ n'ụwa nke anyị. Ya na onye Igbo kịta aghọtarozi
etu esi amụpụta nwa Igbo na etu esi azụ nwa Igbo. Ya na ọzụzụ nwa Igbo abụrụ mgbe amụpụtara ya. Ọzụzụ nwa Igbo akwadobegolie tupu amụpụta ya site na omume na agwa a na-akpaso nne oge ọ dị ime, tupu ọ dị ime, na ọmụa nwa afọ na ọ nwere ụdị nne a na-enye, na nne a na-enye bụ nne ga-emie ka ọ wee nwee peace of mind, ka ọ wee nwee udo obi, ka arụ a wee chịkọọ. Maka na ọ bụrụ na o nwere udo obi, ọ bụrụ na ọ nọ under stress and pressure, arụ a ama nchịkọ. Kedu onye na-ata ya? Kedu onye ọ ga-agbasa? Nwa afọ amụpụta ya na nne a na-enye bụ ndị ga-ewepụ mgbakasị arụ na obi inu. Maka na ọ bụ na obi adịrọ nwaanyị mma, ọ bụ na nwaanyị na-anya onyinyo na obi adịrị mma, nọ ebe ọ nọ na ọ na-anya onyinyo na obi adịrị mma, ọ ga-emetụta nwa onye, nwa Chukwu. Ya na ọ nwee ka esi akwadobe maka ndị eku n'aka na ndị na-aṅụ ala. Nke ọzọ gbasa ọmụgwọ n'ọnọdụ a na-enye nne bụ na ọ mụcha nwa, nke a ka ọtụtụ n'ime anyị ma na mgbe ọ mụchalụ nwa afọ a na-ekwu maka ya, na nne na nwa ga-anọ n'ofu ebe izu 7, na nne na nwa ga-anọ sofa izu 7. Kedu ife ọ na-akọwa? Ọ bụ na fa ga-agbapụ na fa ama mbizi n'obodo? Mba, fa ka ga-ebi n'ụlọ, ndị ogbe ya anya, nna ya anya, ụmụnne ya anya. Mana anyị enye nne na nwa ọnọdụ iji wee fụ na udo dị n'arụ nwaanyị na udo dị n'arụ nne izu 7, nke bụ 28 days. Ife ndị a niile bụ ọmụgwọ. Ya na ọmụgwọ dị oke mkpa maka nwaanyị bụ nwa n'afọ. Mana ife ọ na-akọwa bụ na kịta amụgolo nwa amụ na anyị ga-azụzi azụ. Izu 7 ka ọ ga-abụ fapụtazịa dịka mpaghara Igbo dị iche iche agụnye nwa afa. Kedu ife ndị Igbo ji na-eme ife dị etu a? Ifefa ji na-eme ife dị etu a bụ ka e wee fụ na nwa aṅụjulu mmili ala afọ, ka e wee fụ na nwa Chukwu lijulu nni Chukwu afọ. Ọnya ka nne na nwa ji nọdụ. Onye ọbụla bụ onye ma maka sayensị nke nwa bekee ga-aghọta ife ndị a niile m na-akọwa. Ya na Igbo amalụ gị tupu a na-ekwu na ife ọbụla na-eme n'akụkụ nwaanyị ime na-emetụta nwa o bu n'afọ, na ife ọbụla nwaanyị dị imeli n'ọnya ka nwa na-ele. Ya na nwaanyị dị ime nọ na mgbakasị arụ na-enye nwa ala, ife ọ na-enye nwa bụ poison. Maka na mgbakasị arụ abago na mmili ala wee na-abanye nwa n'arụ. Mana mmili ala bụ ife kasị mkpa na ndụ nwa. Ya anyị na-ekwu maka ịzụ nwa. Ka anyị ghọta na ọ bụrụ sọsọ mgbe a mụpụtara nwa na ọ na-ebido tupu amụọ nwa, na o sotakwa n'ife a na-emegasị n'ebe nne na nwa nọ, na o sotakwa na nni a na-enye nwaanyị dị ime. Maka na ife ọ na-eli ka ọ ga-eji wee wepụta mmiri ọ ga-eji wee nye nwa ala. Ana ọ bụrụ sọsọ inye nwa ala bụ na kedu ụdị ala a na-enye nwa. Maka gịnị? Anyị ga na-afụ ife dị iche iche ma anyị na-akọ na agbada. Maka na mmili ala bụ ọgwụ. Mmili ala abụrụ nni. Mmili ala abụrụ sọsọ nni dịka ofeke si ghọta. Ndị Igbo gboo, ndị fụ Chukwu anya, ndị si na mgbawalụ Chukwu egbapụta wee mụta mụ na gị,
gwala anyị sị na mmiri ala abụrụ sọsọ nni, na ife kasị mkpa na mmiri ala abụọ ọgwụ, n'ọgwụ Chukwu ji aka ya wee gwọ, iji wee nye nwa mụ na gị, nwa mmadụ ike ibu ama ife Chukwu. ya na ọ nwee ife mmiri ala na-alụ nni ma na-alụ, o nwee ife mmiri ala ga-alụ nni nkịtị ma na-alụ. anyị nọ maka ọzụzụ nwachi, ọzụzụ ndị eku n'aka, ọzụzụ ndị na-aṅụ ala, ndị na-akarọtọ nwa. kedu ka esi azụfa? kedu ifefe a na-eli? ife izizi a na-enyefe abaala mmiri ala. mmiri ala abụrụ ka ọ bụrụ nni, ọ kalilu nni. ife mmiri ala bụ ọgwụ okike Chukwu gwọrọ agwọ, nke ga-eme nwe ike ka nwa nwa Chukwu eku n'aka, ka o wee nwee ike wee kwado ịbụ onye nwe amamife. onye kpatara n'izu gara aga anyị kwuru maka ịgba afa nwa, maka na anyị ma na o nwere ife nwa ji maka ya wee bịa n'ụwa ọzọ. anyị ma na o nwere ife chi a ji naghachite. anyị ma na o nwere ife ọbịa ịlụnụ, o nwere ife o ji naghachite ịgba afịa. ya na anyị gbasịa afa, o nwere ife ndị ọzọ anyị ga-akwadobe iji wee kwadobie ịlụ ife a ọbata n'ụwa ịlụnụ. mmiri ala bụ ife mbụ anyị ji akwadobe nwa, maka na ọgwụ ka ọ bụ, ọgwụ Chukwu gwọrọ agwọ. ọnya ka ndị Igbo ji wee nye anyị ọmụgwọ, nye anyị ọnọdụ a ọ bụ sọ nne na nwa na-anọ, nye anyị ọnọdụ a ife a na-enye nne mụrụ nwa ji dị iche, nye anyị ọnọdụ a o ji dị mkpa na enyelu nwaanyị mụrụ nwa udo obi na udo anụ arụ. nye anyị ọnọdụ a ya na nwa ga-eji wee nọ izu 7, maka na n'ọnwa mbụ, mmiri ala ọnwa mbụ bụ nyanwa bụ nke kasị mkpa, maka na ọnya ga-eme ka ife nwa ji bulu chi pụta. ọnya ga-eme ka ife nwata ji bulu chi pụta. ya nọ dịka iji maatụ aka ubili nke ọtụtụ n'ime anyị makịta dịka aka oyibo. aka ubili ko n'enu, mana mmiri julie n'ime. kedu ebe mmiri a n'ime si pụta? ọ mmiri na-ezo ezo ka akwụkwọ aka ubili machiru bulu n'ime, ka ọ bụ na mkpọrọgwụ ya bụ ukwu aka ubili ka o ji si n'anị wee melia wee wego ya n'elu wee lụọ ọnọdụ n'ime. mụ na ga amarọ nke a maka gịnị? n'ọgwụ Chukwu gwọrọ agwọ, ọgwụ okike gwọrọ agwọ. etu a ka ọ dị n'ebe nwaanyị nọ, n'ebe mmiri ala nwaanyị nọ, maka na anyị ma na anya bụ mmiri aka oyibo nwere ọtụtụ mkpa, o nwere ọtụtụ ụlọ ọ na-aba. etu a ka o si dị na nkwụ mmiri mmanya nkwụ si na nkwụ wee pụta. ya na mmiri ala na-ebunye amamife, bute omume zuru oke. mmiri ala na-ebunye amamife, bunye omume zuru oke. nwata a ga-eji wee wepụta onwe ya dịka chi.
ndị bụ fa na-ewepụta mmiri ala bụ ndị nne, maka na anyị na-ekwu maka ọzụzụ nwa Igbo, ọzụzụ Nwachukwu. Mmiri ala ada esi n'efi apụta, mmiri ala ada esi n'ewu apụta. Mmiri ewu, ala ewu bụ fọ nwa ewu. Ala nkịta bụ nwa nkịta na-aṅụ mmiri ala nkịta abụrụ nwa ewu na-aṅụ ọ etu a ka ndị Igbo ji wee kọwala anyị mgbe alụ ji bata n'ala Igbo, mgbe alụ ji bata n'ala Igbo dịka ndị mbụ si kọọ na mgbe nwachi na-aṅụ mmiri bụ ọgwụ nke Chukwu ji onwe ya wee gwọ, ọgwụ Chukwu gwọọ dịka ala mmiri ala, nọ na-akpa agwa dịka chi, nọ na-akpa agwa dịka nwachi, dịka nwa anyanwụ, dịka nwa ọsọ ọbala. Mana o nwere oge oluelu ewelu mmiri ala anụ ọfịa wee nye nwachi, agwa ya wee gbanwee. Na mgbanwe agwa mmadụ ịkpa agwa ka anụ ọfịa malitelu mgbe mmadụ na-aṅụ mmiri ala anụ ọfịa. Ya na o nwere ife mmiri ala nne na-enye dị iche, o nwere ife mmiri ala nne na-enye dị iche. Ya na ndị na-ewepụta mmiri ala bụ ndị nne. Etu anyị si wee wepụta mmiri aka oyibo kwu n'ana igwe, etu anyị si wepụta mmiri dị na nkwụ na ngwọ. Ọsọsọ nkwụ, mmanya nkwụ ka nwaanyị Igbo nwee ike inye nwa, ma ọ bụ na nwa a ṅụrụ mmiri ala. Ma ọ bụ na nwa a ṅụrụ mmiri ala, ya na ọ bụrụ ala anụ ọfịa ka nwaanyị Igbo na-enye nwa, ala mmadụ, ala ndị nne. Ya na ebe a na-agbado ụkwụ gbasara ọzụzụ ụmụaka ndị eku n'aka na ndị na-aṅụ ala bụ ife na-esi n'arụ ndị na-apụta. Ọfa bụ ndị mbụ, ya nọ ndị nne bụ ndị na-alụ ọrụ mbụ ịmalite ịkwado akpamagwa ezumoke na ndụ mmadụ ịdị ka nwachi. Na anọ ife a bụ ife a na-akọ maka ya, ọ nke a bụ ife a na-ekwu maka ya tata, na inye nni maka na iwezuga mmiri ala ma ọ bụ na ị na-enye mmiri ala inyekwa nwa Igbo nni. Ọzụzụ abụrụ inye nni, na mmadụ na-azụ mmadụ abụrụ inye ya nni, na nwaanyị na-azụ nwa abụrụ inye nni, ịkwụli ụgwọ akwụkwọ, igolie akwa. Ife ndị a dịkwa mkpa, mana ị nwee ike tụnye nwa n'ọfịa, nwa a dị ndụ too, maka ọ ga-eli idide, ọ ga-ata afịfịa. Ifuru ebe nwa je nyụlụ ife onyonyo likwa anya ma dị ndụ. Ya na ọzụzụ ndị Igbo na-ekwu maka ọzụzụ, o nwee ife kali mkpa, o nwee ife ka mkpa karịa inye nni. Maka na mmadụ nyelụ nwa eku n'aka, nwa na-aṅụ ala, ọ mmadụ nyere ya nni, nye ya akwa oyi, mana okuni too bụla egbe jebe ori, okuni too bụla onye na-atọ mmadụ, okuni too bụla onye na-enwere aka izize. Maka na nni oli dị iche,
maka na oli nne mana o nwere ọzụzụ. Ya na ife a o ji bụrụ mmụọ, ife o ji bụrụ chukwu na akpọtere ya na ọ ka nọ n'ime mana akpọtere ya. Ya na ọzụzụ abụrụ sọsọ inye nwa nni ka a na-ekwu maka ya. Nọọ ịkpazi ndụ a na ịkpazi agwa ya dịka mmadụ na-akwụ ụgbọanị. Ị na-akwụ ụgbọanị, o nwele na ịnọ na ya, ọ gị nwa ya na-akpazi ụgbọanị ị na-akwụ ka ọ daa gafena, ka ọ daa mabana n'ọfịa, ka ọ daa mabana na mmiri, ka ọ daa kwụ na ụgbọanị nke ọzọ nọ n'aka nri, ma ka ọ daa kwụ na ụgbọanị nke nọ n'aka ekpe, ka ọ na-aga nnọọ ka o wee luo ebe ọ na-eje. Nwa Igbo, nwa eku n'aka, nwa na-aṅụ ala bụ chi lọrọ ụwa. Mụ bụ mbụ gbọwala abụọ chaa Igbo Ifeke fa wee nọdụ n'Igbo Agwụ ife ji ọkụ dịka chi lọrọ ụwa. Ya na onye anyị na-ekwu ife a bụ chi lọrọ ụwa. Gịnị ka o ji lọọ ụwa? Gịnị ka o ji nye ụwa? Gịnị ka o ji tighata n'ụwa? O tighata n'ụwa inweta amamife. Ọ nke a bụ afa anyị na-agba. Ya na ọzụzụ a bụ ịkpakwa ya, ime ka ọ gaa njem afọ ọbịalụ, ka o nwee ike ịlụ ife ọbịa imenụ. Ọnya ka m ji sị na mụ na gị dị ka ndị amụ na-ada nkwụ. Anyị dị ka ndị nne na nna nwụsịalụ nkwụ, fe nwere plan fagwuo egwu ọnwa daada nkwụ mụta anyị. Maka na agbara afa ụwa mụ na gị, anyị amarọ chi anyị, anyị amarọ ebe a bido, mana akpọ anyị jee na CMS bụ dịka anyị si kwuo, ma ọ jee na fada mee nwa mmiri chukwu nke a na-akpọ baptizim, ka o wee bụrụ gịnị? Ka o wee nwee ike ịbụ uru nke na-agbalụ ndị ọcha odibo. Emerọzia ka ọ bụrụ nwa Igbo nke nwelu ulu o ji bata n'ụwa, o ji naghachite n'ụwa, o ji wee nye ụwa ka o wee mara ife ulu ife o kwesị ịlụ mgbe ọ nọ n'ụwa. Ọnya ka m jikwe n'oge na-agara aga sị na ọ bụ na mụ nwa, na ọ bụ na gị nwa ife anyị ma kịta, na ọ bụ na anyị ma bụ ele mgbe mbụ, na ọnọdụ anyị aka dị iche. Ya na ọzụzụ nwa Igbo bụ n'ịgba afịa mgbe nwaanyị dị ime, ịkwadobe ọnọdụ n'ọnwa nwa, ịkwadobe ọnọdụ n'ife ọ na-eli, na ịgba afa nwa ka amala ife ọ bụ, mala ife a ga na-enye, ka o wee nwee ike iso usoro ndụ a etu o si kwesị. Na ọtụtụ ndị Igbo nọ 100 years kịta mana fa soro usoro ndụ fa. Ọtụtụ ndị Igbo nọ 80 years kịta fa soro usoro ndụ fa, maka na usoro ndụ onye ọzọ ka fasto. Ya na enyenwa bụ ife a na-akọwa na anyị zụta nwa ọbala anyị azụtara nwa anyị nwa bụ ndị ọya ahụ. Mana ndị nọ na mbido na ọnụ mgbe ụlọ ọzụzụ a bụ ndị nne, maka na ọfa bụ nwa n'afọ, ọfa nwa na-atụ, ọfa nwa na-amụ, ọfa nwa na-azụ. Ya na ọlụ ndị nne bụ ife kasị mkpa na ndụ ndị a eku n'aka na ndị a na-enye ala. Ebe fasipụta, ebe fama. Ya na abịa n'ọdịnala Igbo, na ofu nne ada azụ nwa, ofu nne zuru ịzụ nwa. Maka gịnị? Na-ama ife ụwa bụ, na-ama ife okike bụ. Abịa n'ọdịnala Igbo, ofu nne ezuru ịzụ nwa. Ya na nwa abụrụ nwa ofu nne, nwa abụrụ nwa ofu onye. Na nwa nwee nne dị oru ga-amụta ụzọ. Na nwa nne nwelu nne chelụkwanụ, o nwere onye kpọ mụ na-ewe n'iwe.
nwa nwelu nne dị oru nya nne 20 ga-amụta ite ofe egusi ụzọ 20, ga-amụta ike isi ụzọ 20. Kedu ife ọ na-ekwu? Na amamife ga-abawanye, na amamife nwa ga-abawanye. Ya na ofu nne ada azụ, ofu nne ezuru ịzụpụta Nwachukwu ka ọ wee bụrụ nwachi ọ bụ. Ya na ọzụzụ abụrụ olu ofu onye, ọzụzụ abụrụ olu ofu onye, ọ bụrụ olu ofu nne. Na ọzụzụ dị ụzọ abụọ, dịka anyị si gụkọ oge gara aga oke na nwunye. Na ọzụzụ nwelu nke na-agba oke, na ọ bụ na ọzụzụ gbaa oke, nke a bụrụ nzufu. Ebe a ka ọtụtụ n'ime anyị nọ taa. Ọnya ka m ji sị na anyị dị ka ndị aṅụlụ, ndị amụta site n'ịda ada nkwụ, maka na ọ dị ka o nwere onye kwadola akwado. Ọ dị ka o nwere onye tinyela uche. Ama m na o nwere onye gbara afa ndụ m. Ọmụnwa ga-eji aka mee ya. Ọtụtụ n'ime anyị nwa ga-eji aka anyị kịta achọbịa ịghọta onye bụ chi anyị, ịghọta ife anyị bụ, ịghọta dị ife bụ Igbo. Ọnya ka anyị ji nọdụ ebe a tata, ịghọta dị ife bụ Igbo, ịghọta dị ife bụ olu, ịghọta dị ebe fasi bịa. Ya na o nwere ọzụzụ na-agba oke. Ọzụzụ gbara oke bụ ọzụzụ nzufu, dịka anyị si mmalụ kịta. Na ọ bụrụ na-eje kama akwụkwọ, ọ bụrụ na m akwụkalụ nwa m ụgwọ akwụkwọ na oje Oxford University, ma ọ na oje Cambridge, ma ọ na ọ ga Harvard, ma ọ na ọba igwe, ma ọ na ọba eze, ma ọ na onwe 91100, ma ọ na onwe nnukwu họtel. O nwere ọtụtụ ụmụaka ndị ọzọ n'azụ. Ọ bụrụ ya bụ na onye a bụ onye ma ife, ọ bụrụ ya bụ na onye a bụ onye na-eme ka Igbo dị dịka echi, na echi ada agwụ agwụ. Na mmadụ nwee ike imesi ife ndị a niile, ma wele a n'obodo fa niile lee. Ụmụazị ndị nne kwesịrị inwe anyị, onwere onye ga-enwe. Na mmadụ nwee ike imesi ife a niile n'ọnọdụ na Amerịka, ma ọnọdụ na UK, ma ọnọdụ na Naijiria, sign na one document, steeti niile o lefugofa. Ndị a niile bụ onye Igbo na-eme ife a, na-emeso ndị Igbo ibi, na-akpasi ndị ibi agwa dị etu a. O lefu ogofa. Ya na o nwere ọzụzụ na-agba oke, maka na ọzụzụ a emerụ ka nwa nebanye anya n'ime, mala ife dị mkpa na ndụ a, mala ulu ndụ abalụ, mala ife ọbịa emelụ ndị ụmụnne ya, mala ife ọbịa emelụ ndị ikwu nne, mala ife ọbịa emelụ ndị obodo ya, mala ife ọbịa emelụ ndị ana Igbo. Ya na enwere ọzụzụ bụ nzufu, ọzụzụ gbara oke, maka na ọzụzụ a akwadoro n'ife nwatakịrị a ji bata n'ụwa, n'ife mmụọ n'ụwa ji lụọ ụwa. Maka na mmụọ lụrụ ụwa ka o wee kwado ebe, ka o wee bidokwa ebe ọ kwụsị. Mana enwere ọzụzụ bụ unye. Ọzụzụ nke a bụ nke na-akụzi, na-akwadokwa ife a nwata ji wee bịa ụwa. Ọzụzụ a bụ nyanwa na-akụzi, na-akwado njem nwatakịrị a ji wee bịa n'ụwa. Maka na onwero njem ọzọ ji bịa n'ụwa. Onwero nwatakịrị bịa n'ụwa, onwero chilọla ụwa si na ife ọ ga-alụ na ọ bata n'ụwa bụ abalị obulu egbe pụọ n'ama, jee kwuchie ụzọ, na-eche ndị na-anata anata ọya agbagbu. Onwero chi lọla ụwa bata n'obodo
si na ife ọlụ a ga-abụ bụ ile obodo a ka ọ na-enwezi na ndị bie ka ọ bụrụ ndị mba ọzọ ga-abịa bichi obodo ya. O nwere ochiri ọlụ uwe etu a ọzụzụ zufulu nwata ya na ife ndị a niile anyị nebala anya tata so n'ife nwa bekee ji bịa. Ife ndị a niile so n'ife nwa bekee ji bịa n'ife anyị ji nọrọ n'ọnọdụ anyị nọ taa. Maka ndị na-ajụ m kedu ka IPOB, kedu ife na-eme, kedu update, ife ndị a niile so n'ife anyị ji nọdụ n'ọnọdụ anyị nọ taa. Maka na ife na o nwere ife gbajọla agbajọ n'ọzụzụ anyị na-enye nwa. Maka ife na ọzụzụ anyị na o nwere ife gbajọla agbajọ na ya, na o nwere ife gbajọla agbajọ na mmiri ala anyị ṅụrụ, na o nwere ife anyị na-aghọtarọdụ, na o nwere ife gbajọla agbajọ na nghọta anyị n'ebe ọzụzụ dị. Na ọzụzụ abụrụ inye nni, na ọzụzụ abụrụ iziji akwụkwọ. Maka na mmadụ jesi akwụkwọ pụta ma jee n'ugwu solu ndị ugwu na-akụ isi naanị si na ụmụnne ya na ụmụnne ya anaghị lefu anịfa. Mana ndị a nwere ego nụ, ndị a ṅụrụ ala nnefa, ndị a lilu nni, ndị a jere akwụkwọ, ndị na-ejere akwụkwọ na-eme biznes. Ya na o nwere ọzụzụ na-abụrụ ọzụzụ. Onye kpatara na mmiri ala nwa nkịta na-aṅụ mmiri ala nkịta, nwa nkịta ada aṅụ mmiri ala efi. Ọsọsọ nwa bekee ya ewelu mmiri ala nkịta tinye n'ife a na-amị amị, kwunye nwa efi n'ọnụ, maọbụ welu mmiri ala efi tinye n'ife a na-amị amị, kwunye nwa nkịta n'ọnụ. Mana ọ bụrụ etu a ka okike si mie. Ya na ebe a bụ ebe anyị ga-amalite inebanye anya n'ọzụzụ, itinye anya n'ife ulu ndị nneba iji wee fụ na nwachi ama nnọkọta mmiri ala ama nzu arụ. Ya ka ndị Igbo ji wee gwa anyị na ofu nne ada azụ nwa, na ofu nne ada azụ nwa. Onya ka anyị ji wee nwee ọmụgwọ na ọbụrọdụ ndị tụrụ ime na-azụ, nọ ndị nne na-azụ. Maka na ọtụtụ oge na ndị na-amụ amụ ka bụ aka fanwa akara wee ghọta ụwa. Mana kịta ụwa anyị agbanwego, na ọtụtụ ndị na-amụ na-echedo ka nne fa bịa tinye anya zụa, na ọtụtụ ndị na-amụ na-ekwedo ka nne dịfa tinye anya zụa. Ọkwa ndị na-afụ nne dịfa dị ka amụsụ, ọkwa ndị na-afụ nne nke fanwa dị ka amụsụ. Ya n'ụwa aghala agha. Mana onwe ife ndị a ka anyị ga na-eneba anya, ma ọ bụ na anyị ga-adịdị ka echi na-echi ada agwụ agwụ. Maka a sị na agbala aka na-aza anị onye ndị jiji a na-akọnye. A ga-enwe ife anyị ga-enekwasị anya. Maka na onwe ka anyị si bụrụ ndị nwe nwaanyị, ọ ga-enwe etu ọzọ anyị ga-esi wee keghalị ụwa anyị. Maka na anyị bụ ndị nwa bekee keghalịla ekeghalị. Ebe a ka m ga-eweta ozi m n'abalị a n'isi njedebe. Maka na anyị ma na onwe ka ọnọdụ si wee dị n'obodo anyị, ka anyị na-agba ntị malụ ka ife si eme ebe a. Ya na aga m afụkwa unu n'izu ụka na-abịanụ, ka ọ dịbakwa na ụmụnne m. Afa m bụ Ngozi Chukwu ka Adaobi jele. Dịka m si kwu na m enwere ohere iwelu ndị enyi ọfụ. Ya biko nụ ka anyị na-aga etu anyị si aga. Ọkpụkpụ mbụ ọkpụkpụ ụnụ
arụ unu bụ arụ m, ọbala dị m na arụ bụ nke unu, site na-ebi ebi lue na-ebi ebi. Ka ọ dịla unu mma, ka ọ dịkwalụ m mma, ka chi fonu ndị nke m, ka ọ dịrị n'izu ụka ọzọ.